ma ekwa kwala ma bala ma ne no na we chebiri na oge ha eji afere on we na eku ọdịmma ndị Igbo na tata juru eju bara anyị were ndị ọ na-anụ ọkụ n'obi ịfụ na ọdịnala ndị Igbo dịka o si dị na gboo dịka Chineke si ka anyị na-akwalite ya ihe mebiri emebi ka ha pụtara idozi ọkwa mkpu anyị na-eti kemgbe ekele dịrị Chineke na ọ na ha aba anyị aghọta ihe a na-akọ. Abụ m Chizzy Ani Chukwuike anọgoro ebe a ya na ndị otu ya Amechi Ugwuele nọ ebe a. Tata anyị ga-akpa mbido Igbo, nsọ ala ndị Igbo ndị o doro anya nke ukwuu mma maka ihe a anọgoro ebe a tata na iji kọwa ya n'ụzọ pụrụ iche. Aga m agbapụ ya ọsọ maka na oge adịrọ, ha sị na ogologo akụkọ anaghị adị n'ụka mgbede, mana nke a bụ omenala ndị Igbo. Ogologo akụkọ na-adị maka na anyị ga-akọwa ihe niile dịka o si kwesị. Amechikedegoro ndị Igbo. Igbo bụ Igbo, ekele m n'ụnụ ma na kwa izu dị otu a, ụbọchị dị otu a, anyị na-abịa nnọkọ ọnụ tope ngwugwu ndị Igbo wee tinyewe ọnụ n'okwu ka Igbo si wee bụrụ Igbo, ka Igbo si wee maa mma, ka Igbo si wee dị. Ana m ekene unu. Ọ dị ma agwa m unu na iwere m ndị otu ndị na-akwalite otu na-akwalite omenala ya bụ ejimara Igbo nke ndị Igbo, ihe nna nna anyị hapụsịrị wee ya anyị omenala anyị ka e ga-esi wee na-akwalite ya wee na-edozi ya. Ha nọ ebe a akpọrọ otu ha Igbo, nke Igbo ndị na-akwalite omenala, maka na bekee anaghị adịcha mma na mmemme anyị na-eme ebe a. Ya anaghị akwalite bekee, ihe anyị na-akwalite bụ asụsụ na omenala Igbo, mana ha ga-akọwa ya. Maazị Amuzie Ude, biko kelere m ndị Igbo. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ezigbo nwanne unu nwoke Maazị Amuzie Ude nke jiri mara ya bụ Somaịlụ Amuzie nwoke abịrịba otiegwu. Ekene m unu. Otiegwu ekelela m gị. Eze Akanobi Okeke, onye eje afọ Igbo ka ị na-akpọzi otu a nwanne. Eze Akanobi Okeke onye ji mbe, onye na-ekene unu. Eze Akanobi onye ji mbe, ekelela gị, daalụ. Ịmara oge ụfọdụ akara esi ede ha, mana nsogbu adịghị n'ọgba akọrọ egelo. Anyị ga-agbapụ ọsọ ozugbo. Nke mbụ bụ na anyị kwuru na dịka ndị na-akwalite omenala ndị Igbo, m ga-ebido n'ebe ị nọ nwoke abịrịba otiegwu. Kedu ihe megidere? Maka na afọ m n'unu bụ ndị ntorobịa, ọ bụrụ na isi awọ n'unu bụ isi awọ, dịka maka na ndị na-anụ ugbu a sị na onye ọbụla kwube omenala ma ọ bụ ọdịnala sị na ọ bụ onye kagoro nka ndị isi awọ ndị nke ọzọ na ihe ndị ọzọ. Mana Igbo nwa ntorobịa ijego na njem, ijego mba dị iche iche, kedu ihe kpalitere mmụọ gị si mba na omenala Igbo na ọdịnala Igbo na ị ga-apụta kwalitebe ya? Mana Igbo sị gị na onye njem ka onye isi awa maa ihe. Ka anyị na-ejekwenu njem na-agagharị na mba niile dị iche iche, iwe na-achọpụta, ọ na-ekwe mmadụ ido anya na ihe ọtụtụ dị iche iche, ihe ndị nke anyị nwetara onwe anyị n'ime ya, makwa na ebe a mụrụ anyị ka esi zụọ anyị. Mmadụ etoruola n'ebe mmadụ nọ na-ajụzi onwe ya ajụjụ ka ihe bụ dị ihe ọbụla gbasara Igbo asị gị nọọ ihe ọjọọ. Oge m nwa na-eto ka esi kụziere m ọtụtụ ihe gbasara Igbo wụ ikwu ọdịnala Igbo, ọ wụrụ a na-asọ ya asọ. Ikwu omenala Igbo a na-asọ ya asọ. Ikwu nsọ ala Igbo a na-asọ ya asọ. Ikwu iwu ala Igbo, ndị mmadụ ababara gị ọzọ ntọala Igbo. Ọkwa n'otu a mmadụ mụnwa si wee tote wee fụzie oke ihe a na ọ ga-awụ na ndị nna nna anyị ha dị ọsọrịpụta nnọọ ya wụrụ iyibesi ihe ga na-ebute ịkpa oke na ihe na-adịghị mma. Ha wesikwe n'ebe ahụ wepụta mee nri nke anyị na-eri ihe ndị ọzọkwa ndị dị mma nke anyị laikiri iri ji, iri ofe, iri ihe ọbụla. So ebe ahụ ka m nọzi na-asị ndị wepụtarenu erime nchọpụta nri nke anyị na-eri na-enye anyị ndụ, ha ga-achọpụtakwa ezi ihe. So wee na-enyopịazi wee chọpụta na o nwere ebe mmiri si baa n'opi ụgbọrọ. So ya mere m ji wepụta onwe m sị ebe ahụ mmiri ahụ si bịa n'opi ụgbọrọ ma o nweghị ihe ọzọ nke mma ka m tinye aka
anyị hụ na anyị doziri ya bụ ife mebiri emebiri. Ọ dị ma eze akọ n'obi ofe ajụ aka mgbe ajụọ kedu ihe nụrụ ọkụ n'obi dịka nwa ntorobịa ịpụtasị n'ọdịnala Igbo na ọ bụghị ka o si dị na mbụ ka ọ dị ugbu a na ị ga-eso dozie ya ka ọ dị ka otu ndị Igbo ma ọ bụ otu Chineke si ke ndị Igbo gbogbo ana Igbo jide nsọ. Ụmụ Igbo ekenekwa m unu. Ihe mere m ji wee nesie anya wee si na mmesolili dozie ọdịnala Igbo a bụ na ebe ọbụla ị gafee na bụrụ nwa afọ Igbo a ga-enwe ka ndị mmadụ si ene gị anya. Then ọ bụrụkwanụ na o nwere obodo ọbụla ị gara n'elu ụwa ị ga-afụ na ha ji ọdịnala nke ha wee dozie ebe ha. Ị gaa na mgbago a na-akpọ ndị China, ihe ha na-eme bụ ọdịnala ndị China. Ị gaa ebe a na-akpọ Amerịka, ọdịnala ndị Amerịka ka ha na-eme. Ị gaa na Saudi Arabia, ha na-eme nke ha. Kedụzi ka m ga-esi nọrọzie n'ala Igbo na-eme nke onye ọzọ? Ya bụ ife ndị a ka m nesịrị anya sị na mba ọbụla bara uru n'ụwa ha ncha niile na-eme ọdịnala ha. Ya bụ ka mụnwa ga-esi baara onwe m uru, ụmụ m abaara m uru bụ mụnwa ịnachi ata bịa mezie ọdịnala nke m. Maka na ndị Igbo mezie ọdịnala ha, anyị ga-afụzi na mba ndị ọzọ agaghị na-ejizi anyị na-egwuri egwu. Ọ bụ ihe mere mụnwa ji wee nachi ata wee so mezie ya n'Igbo. Daalụ eze akọ n'obi. Ka anyị gbapụzi ya ọsọ ozugbo Amechi ịnọ dịka o si daa ihe a niile a na-ekwu kemgbe obi dị m ụtọ oge ha bịara wee kwube ihe niile. Ọ dịzie ka ọ bụ ofu ha nọ n'oge anyị na-eme ụmụ ihe a. Kedu ka esi fụ, kedu ka o si obi dị ugbu a na ndị ntorobịa ndị mmadụ ha pụta wee na-ekwenye n'ọdịnala Igbo? Chizi tata ka m gwa gị eziokwu dị nka ga-asị na ọ bụ ụbọchị anwụ si na okpuru urukpu wee pụta na okpuru ụbọchị ole gara aga, mkpụrụ ụbọchị ole gara aga ọ dịchara etu o si wee dị. Eji wee na-ekwu maka ya bụ na ụmụ Igbo, ụmụaka Igbo na-abịarụzi ọ dịzịa ka oge ugbu a bụ oge ihe na-ewuru ha bụ ngosi oke amamihe ihe gbasara ndị oyibo na ihe ndị bịara abịa. Esite na ka esi efe ofufe aga na ka esi akụzi ihe mmụta ihe niile na asụsụ a na-asụ asụ, ndị be anyị ewere omenala Igbo wee fiehe n'azụ, ada emezi ihe kwesịrị ime. Ya bụ ịfụ ụmụaka ndị ntorobịa ndị be anyị ịpụta si na ọ na-anụ ha ọkụ n'obi ka ha werezie ihe gbasara Igbo wee mere ihe dị mkpa, wee na-ewepụta ya, gbaa ya n'anwụ, bupụta ya n'ezi ka onye ọbụla afụ, ka ha na-akwalite ya, na-ebuli ya elu, were ya wee mere ihe mmadụ ji eme ọnụ. Aṅụrị bụ ihe jupụtara m obi, maka na ịgwa gị eziokwu amarọ m na ihe anyị na-anọ ebe a na-ekwu na o nwere ndị ntorobịa ọ dị etu ọ dị. Ịma na mgbe ha bịara ha wee na-akọwa ọ bụrụ ihe niile anyị na-ekwu ka ha na-akọwa. Anyị sị mba, na ndị be anyị ga-anụkwa nka, na anyị ga-eme ka ha mata na ndị a na-ekwu ya bụkwa ọ bụrụkwa ndị okenye na ọkwa ndị ntorobịa ndị ka na-etopụta ọfụ wee mara maka be anyị, mara uru ọ bara mmadụ ijiri ọdịnala, omenala na ihe gbasara be ha wee mee ihe, wee were ya wee na-buru ya n'obi. Ọ bụrụ ibugharị ya n'azụ na-ezo ya ezo, mana nke a bụ na ị na-egosi na ihe bụ unu na ọ dị gị mma. Anyị wee na-asị ha na ndị be anyị si na onye asị ya jide ka o ji, na ọ bụ ezigbo okwu ka a gwara ya, mana asị gị hapụ ka iji Chizi, ịma na ndị anyị na-asị ya hapụ ka ha ji ndị anyị na-asị ha hapụ ka ha ji, mana ndị anyị na ha nọ taa asị ha jide ka ha ji. Ya gazie nwoke abịrịba unu emego njem mee nchọpụta pụrụ iche ka anyị bido, maka na tupu mmadụ a na-emebi ihe ọ ga-ama ebe mbido. Onye na-amaghị ebe mmiri siri maa ya enwere ike ụfọdụ
na mara ma ọ bụ na-akọ eri ọ bụrụ na ịkọ ka ịra eburu ya na-ebufe ya ama nna mana unu emego nchọpụta wee mara maka ala Igbo anyị wee na-asị na nchọpụta nke unu mere kedu ebe Igbo kedu ka ndị Igbo si bido na unu ka unu si chọpụta ka Igbo si bido Igbo si n'Igbo bido agaghị m ihe awụghị mgbaghasị okwu Igbo si n'Igbo bido n'ala Igbo ka Igbo si bido ịmara na okwu a na-ekwu mgbe ụfọdụ ọ dị mma ọ dịkwa mkpa ka anyị na-akọwa ya ebe ọ ga-edo anya maka na onwe ndị na-asị na Igbo si esi bịa si n'obodo nke a na-akpọ Israel wee bịa mana ichefuokwanụ n'Igbo sigodi n'Igbo pụọ ebe ha jere ịgba mbọ jere ebe ahụ nọ n'ebe ahụ mepee obodo ọsọ wee suo ebe ahụ ha wee si n'ebe ahụ chighatakwa azụ ebe esi n'ibido njem ebe ka ha si na Igbo jee na ebe ọzọ ha si na Igbo jee ebe ọzọ ebe ọbụla ịfụrụ ndị ojii gbasara n'okpuru anyanwụ a isi mbido ha ọkwa n'Igbo Igbo ka anyị na-ekwu okwu ya too ihe akwụkwọ na ihe m ga-agbaghasịba okwu o nwere ọtụtụ ndị gụkwananụ akwụkwọ ndị na-eme nchọpụta m nwere ike ịkpọtụ ofu aha ije ego agụ akwụkwọ adanna anyị mama anyị jebere njem ya Katrina Achọlọgụ ị ga-afụkwa ya tupure Katrina Achọlọgụ ijekwe n'Igbo ukwu jee gaa jụọ ese a ga-asịkpa gị n'Igbo si n'Igbo bido na-ejego m Igbo ukwu ihe m gwụkwara ebe ife ihe agwa ị na-ekwu ugbu a ka a sị na Igbo na-ekwube ebe Igbo si na ọbụla ala Igbo ekwu eji kpọọ ha Igbo ukwu ọ dị ma nwanna Eze Akọnobi ana m afụ ka ị chọrọ itinye n'ihe anyị na-ekwu tinye ọnụ Igbo bụ Igbo ekenekwa m unu aga m eme nkọwa site ka onye ọbụla ma ụmụaka be anyị maka ụmụaka be anyị niile nọ na ihe a na-akpọ kọmputa age onye ọ na-achọrọ ịpị pim ka o wee nweta ife ọ chọrọ ịma ya bụ ịchọọ ịchọpụta ihe niile ma ụka ma ndị niile na-akọwa ka mmadụ si bido ị na-anya ịhụ na akụkọ niile ha na-akọ ozughị ezu o nwere ebe o jegidere kwụsị ebe ahụ o jegidere kwụsịzie asị gị na God created ịghọta na ịchọọ ịchọpụta ka ndụ si wee bido n'elu ụwa na-anya ka ụwa si akpa agwa kembụ according to science ihe niile a na-eme n'ụwa enwere ihe a na-akpọ the Greenwich Meridian of the Earth. Greenwich Meridian bụ ebe ndụ nwere ike ịnọ wee bido nwụọ. Ihe a bụ ka nkọwakwa ya ka onye Igbo ọbụla ghọta. Ihe a bụ ebe enweghị oyi na-atụ nnukwu, enwekwana ha okpomọkụ na-ekpo nnukwu. Ị gaa n'ụwa niile ọ bụ na West Africa wụ Greenwich Meridian. And isi ka ị chọba ya na West Africa ọ bụ na Igbo ka ị achọta ya. Ana Igbo a ka o si ewe gafekwa side Ghana. Ihe niile a wee ebe ndụ si wee bido n'ụwa niile. Ya bụ ọ bụrụ na Garden nke onwe ha Garden of Eden niile na-anụ ụba n'Igbo. Aga m enye gị ya ka nye gị ntụziaka ka ị ga-esi chọpụta. Were mmiri gbanye n'iko. Gaa n'ime ntụ oyi a na-akpọ friza. Donye mmiri ahụ. Kuchie ya hapụ ya. Ọ nọ izu na-abọ jee bupụta ya bụ mmiri. Bupụta ya dobe ya. Mmiri ahụ ga-adị ka ọ dị. Ọ ga-adị otu ahụ ọ dị maka gịnị? Na ndụ enweghị ike ibido n'ime ebe ahụ jụrụ oyi. Mana were mmiri ahụ tọbịa n'ilo ka anwụchaa ya ka ikuku kuo ya. Dọkwasị ya n'ala, dọbịa n'ala. Ọ dọọ ofu izu, mkpụrụ ụbọchị anọ bụ izu. Adị ihe Igbo ji kpọọ ya izu bụ na ike anọ jikọtara wee kepụta ihe mbọsị ahụ. Ọ dọọ mkpụrụ ụbọchị anọ ga-anyọ anya n'ime mmiri ahụ. Ị ga-afụ na ụmụ ihe ga na-agbagharị n'ime ya. Ụmụ alụlụ ahụ bụ na ndụ abatago. Otu a ka ihe niile ekere eke n'ụwa si wee bido. Ebe oyi adịrị atụ, ebe ikuku, anị, mmiri na ekpomọkụ jikọtara ọnụ wee kee ihe niile.
mmiri anwa, ikuku, naanị na ekpomọkụ bụ ihe na-alụ ọrụ n'ihe niile dị n'ụwa. Ma mmadụ, ofu n'ime ha pụọ n'ime gị, ịnwụgo. Ofu n'ime ha kwụsị n'ụwa, osisi anwụọ. Osisi chọrọ ekpomọkụ, osisi na-eto n'ala, osisi nwere ikuku nke ọ na-ekupụta na-ekuru, osisi chọrọ mmiri. Otu a ka mmadụ si chọọ. Ya bụ n'Igbo ka ndụ bidoro. Igbo bụ ihe kere ụwa niile. Abịakwa Igbo kere ụwa ka Chineke kere Igbo sizi ebe a ekwuo maka okike. Igbo ya ekebezi ụwa na nkwuba ụwa ihe amakwu na mmadụ. Igbo kere mmadụ, ọ bụrụ Chineke. Ịchọ ikwu maka Chineke, gee ntị. Ndị na-eme sayensị na gịnị? Maka ndị na-aghọta ịma nghọta. Aga m akọwara gị. Gee ntị. Ndị na-eme sayensị, o nwere ihe ha na-ekwu. Ha asị gị, ha lụgide ihe niile ha ga-alụ, ha asị gị that energy cannot be created or destroyed. Abi? Ọ bụ ihe ha na-ekwu. Ike. Gwa gị ekwentị. Chelụ. Ndị na-aka ụka sị gị na gịnị? Na Chukwu bụ ihe ji aka dịrị n'onwe ya, agaghị ekenwu ma ọ bụ mebie. Ọkwa ya? Na ndị Igbo sị gị na Chi bụ ike. Gịnị bụ ike? Tụgharịgodi n'onu ndị ọcha. Strength, energy. That means chi anwa bụ ike meaning na energy wụ ya ka ndị ọcha na-akpọ Chukwu. That is the same thing science na-agwa gị. Say it cannot be created nor destroyed. Ya bụ Chukwu bụ ike. Afọ na Chukwu ka nwoke nọ ebe ọbụla na-achị ụwa niile. Fụ Chukwu ka ike ndị nọkọtara ọnụ n'izu were kee ihe niile. Ọ ya bụ nkọwa nke ndị gboo nyere Chukwu. Ka m gbunyekwa gị ntụziaka ọzọ ka ị mata na ihe m na-ekwu doro anya. Ndị Igbo na-abụ ha chọọ ịnakpọ ụla, ha sị gị na chi ejie. Ha kwuo chi ejie, ha anaghị akpọ chi na o nwere ihe na-ebe ebe ọbụla. Ha anaghị akpọ chi na ọ bụ mmadụ na ọ bụ na ọ bụ ihe na-ebe ọ. Ha na-asị chi ejie, sị gị bọọla chi na ha teta, sị gị ka chi fo. Kedu ihe chi ha ji bịazie ebe a bụrụ ihe dị iche wee bịazie na ekwuzie n'ihe dị ka ụka ma ọ bụ na ekpukpere ọ bụrụ ihe bi ebe ọzọ? Ọ iji gosi gị na ha sị gị bọọla chi, o miru na itiwago ike, izutego ike. Ịma na ihe ịkọwara dịka chi na ihe ndị ọzọ, ihe Igbo kwere na Chineke, Chukwu, na ọ bụ mmụọ, nọọ nnukwu mmụọ, ọ bụrụ na mmadụ n'ọrụ ebe ọzọ, nọọ mmụọ anaghị afụ ya anya, mana ọ ya kere ihe niile n'ụwa, kee mmadụ na nkọwa nke ndị omenala bịara abịa. Ha si na o kere mmadụ na oyiri nke ya na akwụkwọ nke ha dere, nke ha ebutere. Mana Igbo were asụsụ ha na-akpọ Chukwu ukwu, Chineke ihe niile, bụ na nkọwa nke ha bụ mmụọ. A na-ekpekwa nri ya. Ha were ebe a na-anọ gọọ ọfọ si Chukwu okike abịa ama bịa mere ya, mee ha, mee ha, mee ha, mee ha. Mere na ọ na-abụ na nkọwa ọzọ, onye nwụkwa ekwe na ọ bụ mmụọ, maka na ndị Igbo kwere na mmadụ na-anọ ụwa na-anọghachite. Ya bụ na mmụọ, ndị Igbo kwere na-ewe nnukwu mmụọ n'ebe na-eke ihe niile, na-eyi ike ma ọ bụ na-aza ekpere. Ka ezi ka iji sizie na ọ bụ mmadụ. Ngwa gee ntị. Ị na-anụ ka ndị Igbo na-asị ajọ mmadụ bụ ajọ mmụọ? Ilu ka a na-atụ. Ilu ka a na-atụ. Mgbe a sịkwazie gị na Chukwu bụ mmụọ, ọ bụrụ na ajọ mmadụ ga-abụ ajọ mmụọ, mmadụ bụ mmụọ. E kwere na mmadụ nwụọ na ọ ga-abụ mmụọ. Mmadụ dị ndụ bụ mmụọ. Ị na-abụ ịchọọ iche echiche si na mmụọ m, na-echere na mmụọ m. Mana ndị Igbo na-asị Chimo. Chimo. Ihe mee ọsị Chimo, Chimo. Ngwa na nkọwa, gebe ntị. Ọ bụrụ na anyị kwuchara chi jie, chi bọọ, ka a bọọ chi, ka chi fo, anyị emeni ha ka mmụọ fo, ka a bọọ mmụọ. Ọ bụ ihe ịgbagwoju anya na anyị na-ekwu chi
bụ ofu ihe bịazie n'ụzọ ọzọ ọ bụrụ ihe ọzọ. Ya bụ na nkọwa ahụ ezughị ezu. Otu o si wee zuo ezu bụ na ọ bụrụ na nsị gị ị bọọla chi ejie, anyị na-asị ube ejie na ihe ejie n'oji. Chi ejie menụrụ na ike niile ajikọrọ ọnụ ejie n'oji. Anwụ na-akpuo anyị asị gị na chi ejie. The most accurate, ka nsụ oyibo nwe obele, the most accurate word enwere ike isi wee translate echi n'Igbo to English with nature. When nature has gone dark, esi na gịnị chi ejie. When anwụ pụtakwa, esi na gịnị na chi efo ọchị ekpughe na ịbọọla chi. Ịbọ ihe bụ na igbuwa ihe. Onye ka ndị Igbo na-ekpere tupu abịa ka amechi ga-atị ọnụ, onye ka ndị Igbo na-ekpere asị na ka ikpe ekpere ma ọ bụ ka aga ọgwụ. O nwere ihe chọrọ ikwu ajụjụ anyị jụrụ, ọ dị ezigbo mkpa. Ọ dị nka na nghọta nke m. Ihe nwanne m nwoke na-ekwu bụ na mụnwa na-enwekwa nnọkọtakwa na-enwe echiche a na-asịkwa na o nwere mgbe a ga-anọkọta mmadụ a na ife megide isi Chukwu ka dị ndụ. Ọ bụ na Chukwu dị ndụ, ihe a ka o kwesịrị ime. A na-ekpe ekpere na-ekpe ekpere na-ekpe ekpere, Chukwu a na-azakwa ekpere. Ụfọdụ asị gị nwee okwukwe, ụfọdụ asị gị na ị nwere okwukwe. Mana ndị ụfọdụ ga-apụtakwu osi n'ụwa nwere ka o si wee hazie onwe ya. N'otu ụwa si wee hazie onwe ya, na ọ dị ka o nwere iwu na-achị ụwa. Ị nwere ike kpọọ ya Chukwu, ị nwere ike kpọọ ya nature. N'ime ihe ọ chọrọ, ifu ihe ị na-achọ. Ị na-adị na-ekwu, ije ugbo, kọọ ya mkpụrụ, ịghọta mkpụrụ ị kọrọ. Mana ịdị n'ala, chifo, o nwere ihe mere, agụ egbu oge. O nwere etu ị ga-esi kpegide ekpere ma ọ bụ jee n'ọnụ mmụọ gọgide mmụọ ma ọ bụ gọgide ọfọ ndị ya banye gị n'ọnụ. Ihe ji wee na-ekwu ya bụ na Chukwu ka m si ghọta ya n'ụdị nkọwa ọ na-akọwa, ma ọ bụ nwoke agadaga nwoke afọ na ya na-akpụ n'ala nwere ebe otu kwa ala, ma ọ bụ nọọ ka o si wee hazie. O nwere ndị na-asị n'oyibo, God is just the energy of nature or the world. Ị na-anya ndị ọcha rụpụtara ụgbọelu, ha sịrọ na Chineke gosiri ha ma ọ bụ na Chukwu mere ya. Mana na ha bịara nnewe ka ụwa si wee dị, wee na-anyasị ihe dị ka igwe etipịara etipịa, mee ya ụdị ona ọ bụrụ na ọ gbawa ọsọ gbasaa nku, kedu ihe ikuku ga-eme n'ebe ọ nọ. Ha achọpụta na etu ụwa si wee dị na ụdị ihe dị etu a gbawa ọsọ, o nwere ihe ga na-akwụ ya aka ka ọ na-agba ọsọ, ọ bọsa aka na ikuku ga-ebuni elu ofewe efewe. Ha ejee ne nnụnụ anya wee sị kedu ka nnụnụ si efe. Amara na nnụnụ n'ọnụ oyibo ọzọ conforms to the law of nature. If you conform to the law of nature, ị mara ndị bụ anyị si na okwusi ike onye ụka o jee na arụsị, ọ nwụrụ arụsị. If you conform to the law of nature, nature will respond to you. Etu o si wee na-akọwa ihe a niile ndị ọcha na-arụ. O nwere mgbe ha rụchara asị gị na anyị na-ekele Chukwu na o mere ka anyị ghọta ihe a. O nwere mgbe onye ọcha ọsọgodi ya kpaa ego, ọsọgodi ihe ọbụla dị n'ụwa chere ka m gwa gị, ndị ụka mmadụ eburu ụka pụta, mgbe ụka bịara aka na-echeta mgbe ụka bịara, ndị wepụtara ụka were ya wee bịawa ọtụmadị bịawa be anyị, mana ewe ihe a na-akpọchi chere ka m bịa. O nwere mgbe ha ji wee okwu a na-akpọ God, mgbe ha nwere God, mgbe ndị pụtara ụwa, mgbe ndị pụtara ụwa Chineke anasị na Chineke kere ụwa, mgbe mmadụ pụtara ije agụsị gị ya ka mmadụ pụtara ka ụwa bịara gbagwojuo ya anya, ọ na-asị kedu onye mere ihe a niile, ọ dị ka ọ dị. Ha mụrụ ihe a ga-akpụ ya, ha kpọbụ ya Chukwu. Mụ ha na-asị na Chukwu adịrọ, mana ihe nna-achọ ikwu bụ na ije n'anya ihe dị iche na Chukwu na nature, o siri ike. Ndị Igbo ihe anyị na-akpọ nature bụ osinachi. Osinachi ya chi anwa ọ na-akọwa bụ gịnị? Chi anwa bụ nature, osinachi bụ gịnị? Nature. Chi bụ gịnị? Asị na God. Ị na-anya ọfụma o nwere ike ọ bụ na ofu ihe anwa ka anyị na-akpọ n'ụdị ụzọ dị iche n'iche, mana ihe na chi ikwu bụ na Chukwu ka anyị si mara ya taa bụ mfigharị ndị wetere
ofufe ndị obodo oyibo wetara wee ihe ekwe mana ndị Igbo nwere n'igwe anyị nwere ọkụ mmụọ anyị nwere echiche etu Chukwu si wee dị ọ bụrụ etu anyị si ghọta Chukwu ndị ụka wetara ya na-akọwara anyị bụ ọ bụrụ okwukwe ndị Igbo nwere na ka Chukwu dị usi wee anyị were maka na ewe ihe a na-akpọ Chukwu okike abịa ama Chukwu okike bụ onye na-eke ihe niile kere mmadụ kee n'igwe kee ana ọ bụ mmadụ kere n'igwe kee ana eluigwe na ana nature ka ha bụ eluigwe na ana dị ka ọdịrịchichi wee chọọ o nwere ka ọ bụrụ Chukwu anwa mana kedu ihe dị iche na Chukwu na nature o nwere onye ga-ajụ nsị m kedu etu m ga-esi wee kọwaa Chukwu dịka otu ana nọgide puo ana ọnọgide puo nnọọ amarọ m ọnọgide puo mana ụfọdụ na-asị na o nwere mara mgbe ihe a bidoro ma o nwere ma mgbe ọ na-ebe ọ ga-akwụsị ka m gwakwa gị ugwu anyị na-afụ anọrọ ofu ebe ọ ka na-aga n'ihu o nwere ebe ịnwekwa na ndị sayensị ekwugo na kịta na mmadụ nwere ike ije n'azụ oge na-achịwa azụ n'oge ya bụ going back to time ị na-achị onwe etu ihe a ga-eme mmadụ anachiwa azụ nachie ọ dị ka ụmụ arọ n'azụ o nwekwa ihe a ga-eme mmadụ agawakwa n'iru ka ha si wee gosi ya ha bịara ha weta bọtụl ya ololo weta ololo mkpọ kurie ya were ihe ose foto wee nyowe ebe anwa fụ ka o si wee kurie ha eweta ihe foto anwa weghachi ya azụ ihe a niile gbasasara akpụkọtawa nachitewe burukwa ofu ha wee kwuo na fiziks ya bụ nka ndị sayensị egosigo na mmadụ nwere ike isi taa nachi ya azụ n'oge mmadụ nwekwara ike isi taa jee n'ihu ihe a niile ga-abụ ihe mmụta maka oge anyị ga na-akọwa ihe a nwoke abịrịba ewe ihe Amaechi kwuru o kwutara iwu oge ihe niile a dị dịka eze akọ na obi si kwuo kedụzi ihe bụ nsọ na iwu onye edebere iwu ahụ onye bụzi ọ bụrụ na ọ sị na mmadụ bụ chi ọkwa ihe i kwuru eze akọ na obi ọ bụrụ na ka ezi onye nyere mmadụ iwu na nsọ ndị Igbo wegasịrị n'ala Igbo metụrụ anyị ọnụ na nsọ ịmagasị ndị Igbo na-emebu iwu Igbo mee m ga-egbu ya na nke mana anyị nwere ntọala iwu ala nsọ ala omume omenala na ọdịnala ọdịnala awụkwanụ ọdị ya n'ala omenala bụrụ omume gị n'ala iwu ala wụrụ ihe ala na-asọ nsọ maka na a na-ekwu okwu ka esi ekwuo ihe o kwuru na mbụ n'isi mbido ike ma akparamagwa nke a ga-akpọ eneji ọ dịghị anwụ anwụ ọ naghị anwụ anakwana ha emebi ozi n'isi mbido ruo n'ọgwụgwụ bụrụ ihe Igbo ji asị gị na Igbo na-ebu ụzọ tinye isi ebe a ga-akwụsị tupu agbaba ya bụ ọsọ na ichekekwa ka anyị nwere ike ịnọ ebe a jụgide onwe anyị ajụjụ onye akwụgide onye ekwugide ịfụ na mbọsị ikuku bidoro ogwo mbọsị ana bidoro mbọsị anwụ bidoro ogwo mbọsị ọchịchịrị bidoro enweghị onye mmadụ ọwụna nwere n'ike ịkọwani so ịhụ ihe a na-agwa gị sị gị na ike a na nke wee na-eji na-adịghị anwụ anwụ na-adịghị eme ọkwanụ ma ikuku mmiri ma ikuku ma enu ma ana nke ahụ wee debagodi dena bịazie nsọ ala ndị nna nna anyị ha bịara bịa were ahụ anyị maka anyị bụ anị abịa were mara akparamagwa ya bụ na ikwere na mmadụ si n'aja yes na anyị bụ na maka na abụghị na mmadụ si mma kọwara gị ebe ọ ga-edoga anya maka na ihe mere ahịhịa si epupụta na anọ ya ihe mere na ntutu si epupụta gị n'ahụ ịhụnanya enwere ebe o si ebe anyị ga-esi kọnekt anya so mgbe ndị nna nna anyị ha o nwere ihe ị ga-eri afọ enyeghị gị ahụ enyebe gị nsogbu ọkwa ịma na ihe ahụ ahụ gị na-asọ ya nsọ o nwere ihe ị ga-aṅụ onyebe gị nsogbu ọkwa ịma na ihe ahụ iji hapụ ụka ihe ahụ na-eme gị ka ihe ga na-eme ị ga-ahapụgodiri ị ga na-asọ ihe ahụ nsọ ihe ị na-edete iwu
maka na onye anaghị edete iwu onye ahụ ga na-awụ ọhụụ ihe ahụ ya eribekwe ya ọzọ. Nke ahụ dị mma, nke a bụ ihe oriri dịka izu ori kwanụ ndị Igbo izu ori, maka na ndị Igbo mana nke a bụ iwu izu ori. Ka ntinye ọnụ na nke a, ihe mere bụ na mgbe mmadụ pụtara ụwa fụ onwe ha, o nwere ihe dị iche na mmadụ na anụmanụ, mana mmadụ bịara igosi na ka chi ma ọ bụ ka esi wee kee ya mgbe mmadụ pụtara ụwa, o nwere ụbụrụ buru ibu, ụbụrụ o ji wee na-aghọta oge Chineke kere ya, oge mmadụ fụrụ onwe ya n'ụwa. Mana ndị sayensị kọwara na o nwere anụmanụ buru mmadụ ụzọ pụta ụwa. Ndị sayensị kọwara na o nwere, ọ bụrụ mmadụ bụ ihe buru ụzọ wee kee, mana Baịbụl na onwe ya kwukwara ya na ekechara ihe niile tupu eweta mmadụ. Mana sayensị na-akọwa na mgbe mmadụ pụtara na o nwere anụmanụ buru ezigbote ibu kacha mmadụ, mana mmadụ kacha wee maa ihe wee mee ụbụrụ. Mmadụ bịa n'ụwa na-eme ka anụmanụ. Ụwa bụ mgbe anwa onye igbute isi gbuo onye ka ike narị ya o ji gbuo ya. Ha wee mata na mba na ha were etu a na-eje na ha ma afụ echi na ha ga-egbusisi onwe ha, wee sị mba na ebe ha chọpụtara na ha na-amụ nwa. Maka ka m gwa gị, o nwere etu Chukwu si wee kee mmadụ, enwe ihe a na-akpọ instinct. Chineke nyere mmadụ ekwugo na Chineke kere mmadụ, o nwere mgbe si na Chukwu adịrọ, mana anyị sị kedu ihe a bụ Chukwu. Ihe a bụ ihe a ga-enyocha anya mbọsị ọzọ ka anyị marụgodo ihe a na-akpọ Chukwu. O nwoke tukwu ofu ebe ka ọ bụ energy ma ọ bụ nature. Ihe a bụ ihe a na-ekwu ka anyị na, mana ka hapụ nke ahụ na-ekwusị na mgbe ndị mmadụ chọpụtara na ha kwesịrị ịdị ndụ ruo echi, ha sị kedu ihe ga-eme ka anyị dị ndụ ruo echi. Ha wee bido kwubesị mba biko na ihe a dị etu a na mkpụrụ osisi a dị ebe a, ka anyị were nwayọọ ka anyị wee na-eri ya, ka anyị ghara irichi ya otu ụbọchị maka nwanne echi. Ka anyị si akpa afa enwere ike ihe onu kọgosiri maka Nkwọ, Eke, Orie, Afọ na ka o si bata, maka na mụ na-asị nọọ ahịa izu ụbọchị n'Igbo bụrụ ahịa, mana ewu ihe ọzọ unu sịrị mba na karịsịa ihe a niile na-ewe ihe mere edejibe enwe eji akpọ ha eji bụrụ Nkwọ na Eke na Orie. Ka ọ dụrụ anyị maka izu n'ala Igbo. Ịma na ọ dịkwa mkpa maka na ụmụ Igbo chere na Eke, Orie, Afọ, Nkwọ wụ na ọ bụ sọ na ahịa na-anọ n'izu na-anọ, mana ọ karịrị site na nnyopụta na nchọpụta wee chọpụta na Eke wụ ọkụ, Orie wụrụ mmiri, Afọ wụrụ ana, Nkwọ wụrụ ikuku. Anọ ya wụkwa n'ihe ndị ha na-akpọ n'oyibo the 4 cardinal point: East, West, North and South. Ọ ya wụkwa Eke, Orie, Afọ na Nkwọ. Ihe ndị ichie kwere, ihe ndị Igbo kwere dote ya n'ahịa, ọ dote ya ka anyị si mara ya, na-aba ya n'aha. Ọ ka ị mara ka anyị nwere ike na-echetara anyị, ọ bụrụ na ị ga-apụ ndụ, ọ bụrụ na o nwere ihe ga-arụpụtawo ihe dum a na-emepụta, ị ga-amata ka ihe na-anaghị akpa agwa, maka na onweghị ihe ọwụla nke nọ na nke onweghị ihe ọbụla nke a na-eme nke ihe na-anọ na-adịghị n'ime ya, ma mmadụ ma anụmanụ ma ahịhịa ma ihe ọbụla. Ihe anọ a ịbakwa n'ala, okpomọkụ dị n'ala nke ọkụ na-si n'ime ya apụta, agha ndị ọcha na-akpọ volkano. Igwubekwa n'aja na o nwere ebe ị ga-egwuru efu mmiri. Ikuku kwanụ nọ n'ala, maka na ikuku eruteghị n'ala, mkpụrụ osisi akụrụ n'ala agaghị epupụta efuna ya. Ọ ya mere o ji dị ihe ndị nna nna anyị ha jiri fọnyekọta ya ebe ahụ. A ga-agbaba ekwentị, mana tupu m mee nke Eze Akọnobi, ọ bụrụ na ihe a niile oke abịrịba kọrọ bụ eziokwu, gịnị mere ndị nna nna anyị ha ji wee ana wee aha niile mmiri? Ọ kpọgasị nọọ Orie, akpọha ya mmiri Orie, akpọha ya, mana ewegasịrị ebe a na-ewegasị ahịa ebe ndị Igbo na-azụ, ewere ihe a na-akpọ ana Igbo, ana dị iche iche. Ndị Igbo na ndị nna anyị bagasịrị ihe niile aha dịka o siri dị.
abaha mmiri ori nwanne m nwoke ekene gị ị na-anya abịara anyị niile akpa anyị mmadụ bịazie kpọọ nke a nwoke kpọọ nke a nwaanyị ịfụ na ya ebughị ofu afọ nwere ike isi mmadụ gara so ana nwere ike inwe afọ ọzọ jiri mee ya izu mana ị na-anya ndị Igbo na-aba ihe aha dịka ha si akpa agwa ha na-akpa ka eji aba ihe aha o nwere ihe anyị ji esi ofe wee sie n'ọkụ ọgbọ nọ ka ihe a na-akpa ya ọgbọ nọ ọhịa ọpụta na ọ na-abụ isinye ya n'ọkụ ọgbọ pụta isiekwu ọkụrụ ewe ihe dị iche iche na osikapa na-agbọ ya ọkụ na-anọ mana ọkụrụ na ngwa gee ntị ọ bụrụ na ịnụ nkwọ wafịa enwere nnụnụ a na-akpọkwa nkwọ na-ebu ọkụkọ agụ nkwọ ji ikuku aga ọ bụrụ na ịnụ eke nke anyị na-azụ n'afịa o nwere anụ a na-akpọ eke ndị Igbo ọtụtụ ndị Igbo na-asọ ha na-asọ ya maka na o nwere ihe ọ pụtara ọ na-egosi ike nke anwa bụ ike na-eke ihe. Kedu ka ike a si eke ihe? Achọrọ m ka ịnụ ihe m na-ekwu. Eke as market day, anụ a na-akpọ eke ndị Igbo na-asọ anaghị asọ ya maka na ọwụ enwere ihe Igbo ji asọ ya. Gaa nene Igbo artifacts ịfụ na ọ dịcha na ha ncha, most of them. Mana ọ bụrụ obodo Igbo niile na-asọ eke. Ama m. Ngwa eke a iweta ọkụ mara ka ọkụ si akpa agwa. Ihe anyị na-ebe a bụ igwe. Ihe niile a bụ rọba. Before ijikọta ihe ọnụ, ị ga-ejiri ọkụ kechie. Sọnsọ ọkụ nwere ike ikechinwu ihe a nweghị ihe ọzọ. Ọ bụrụ na ịkpụcha aja ịgba ihe ọkụ, ịgba igwe ọkụ ọnọkọta ọnụ, ya ka ejiri kpọọ ya gịnị? Eke. Ya ka ọkụ na-etisa, ọkụ na-ejikọta. Ọkụ ya ka eji sị gị na chi na eke. Creation is about separation, ikewa ihe. Maka na gị nwe mmadụ ka isi wepụta bụ na nwoke ọ bụrụ sọsọ ikepụta ihe ọfụ. Ikepụta ihe ike na asụsụ ikewa n'ikechi. Ike mmadụ kere ihe mere na o mepụtara ihe ọfụ. Na ya mepụtara n'asụsụ Igbo. Mmadụ kewara ihe na o mere ihe ọgba abụọ, o kewa ha agba iche iche dị abụọ. Mana o nwere nchọrọ ikwu n'ihe a. Onye nwa na-asụkwa na ike bụ ikewa. Ọ dịkwa nka ọ bụ ezigboto echiche kọwara ihe n'ụdị na abịa n'enwe anya nature ka esi wee kwuo ya bụ ofu ihe, one whole thing. Ọ bụgodoro Chukwu bụ ofu. A sị na Chukwu na ebe niile. Kedu ka Chukwu dị? Onwere maka Chukwu dị. Chukwu dị ka ihe niile dị n'ụwa. Chukwu dị na mmadụ, Chukwu dị n'osisi, Chukwu dị n'ana. Mana gị nwazi chọọ ike wata isi na the whole separate. Onye chọọ ọ bụrụ aeroplane mmadụ rụrụ, ọ dịbu na mbụ nọ na nature, mana mgbe mmadụ ji wee kewata ya wee chọpụta ya creation. Ọ bụrụ ikewa. Mana ọ bụrụgodiri ikewa, ọ bụrụ ikewa na o nwere ike ọ bụ nọ isi na whole kewapụta ya. Ike ihe O si n'aja, isi n'aja, ikewapụta ihe. isi n'aja kepụta ya. Ihe a aja. Anyị were ya isi n'aja wepụta ihe. Maka na ọ na-egosi na nature enwero mbido, nwere njedobe. Ihe ka dị na ya karịrị nne na ọ ka anyị na-enyocha mara ihe ọzọ anyị ka ga na-ekepụta na-ewepụta ọfụ. Na nkọwa ọzọ, ịma na Igbo kwere na onye ọbụla na ihe ọbụla dịka isi kwuo, maka ndị na-aghọta. Ịma ụfọdụ ugbu a ewegoro ndị ji omenala ndị a sara isi ị na-ekwu ihe ọzọ ebe uche ha ga na-eche bụ na ihe ọbụla i kwuru na ị na-akọ ma ọ bụ na ị na-ekwu ihe dịka onye ekwensu ma ọ bụ ihe ndị ọzọ. Igbo kwere na onye ọbụla were chi nke ya. Ọ na-abụ ihe mme nwoke ọsị chimo onye na chi ya. Ya bụ ihe Amaechi kọwara ugbu a dịka esi na ihe niile na chi nọ n'ihe niile, maka ndị ga-eje ghọtahebe ya. Onye ọbụla were chi nke ya. Ilegode ya amụọ ejima ha na-ewe akara aka dị iche iche.
onye sapekwa akara aka ya ịfụ na akara aka abụghị ofu akwasị na ofu nne na-amụ mana ọ bụrụ ofu Chineke adịghị eke o wee bụrụ na amamihe ndị Igbo oteena ọkwa n'ihe taa ọkwefugo ka esi wee na-akọwa abanye na ihe ndị oyibo na-akpọ filọsọfị ndị Igbo ihe miri emi n'echiche na ụdị ka Igbo si wee bịa ka Igbo si wee dị maka ọbịa agwa gị na o nwere ebe njere taa anyị afụ onye ọcha jụwa ya ajụjụ maka ihe na-eme na be ha ọ zagide o nwere mgbe ọ nakọta ọsị nke agwa m eziokwu na ya marọzi mgbe na-agwa onye mụ na ya sosi ya ọ dịghị ka ndị be anyị na-ekweta na o nwere ihe ndị ọcha marọ ị na-adị ya na-agwa gị etu anyị si wee ihe ọbụla ha wetara anyị ekwe mana o nwere ihe njụrụ ọmara ya ihe njiwe na-ekwe ya bụ na ndị be anyị na-eche na onwere ihe anyị bụ ndị ọcha marụ onwere ihe ma maka anyị mana ha ekwere ka anyị jee ime chọpụta ndị anyị bụ wee hie anyị anya anyị ewerezi ụwa ka ha si wee gosi anyị mana ọ bụrụ etu a na-enetu ndị a si wee kọwaa ụwa ndị Igbo o nwere etu ihe si edo anya odoro anya ihe mma bụ na dịka anyị kasị akpa nkata Chibuike akpọtana ha ama m na ike Chineke kwamgbe ha ga na-abịa ebe a ya na-akọwa ya sị oge anaghị adịcha ịkọwasị ụmụ ihe a ga-akọwa miri emi ihe ha jikwana ihe dị ha n'ime nchọpụta ha megoro maka ndị Igbo miri emi mana ama m na anyị kpasịa taa anyị na-akọwa kwa ụbọchị ha ga-eji wee na-akọwa ya ndị unu nụrụ ọnụ ha chebiri ịkpọ ha ma jụọ ajụjụ nke gị n'oge na-adịghị anya mana ọ bụ m na Eze Akọnobi Okeke na Maazị Amụzie Ude nwoke Abịrịba Otiegwu nakwa Mechi Ugwuele ndị a si na ndị otu na-achọ oke ndị Igbo osinachi ndị Igbo ọdịnala ndị Igbo nke a Chineke ji gozie ndị Igbo ịfụ na haziri ya nke ọma wee mee ka nsọ ala ndị Igbo bụrụ nke ndị Igbo maara nke ukwuu wee na-asọ nsọ ala maka na onye mee ala mee ihe ala na-asọ nsọ ala achọọ ya ọsọ ụmụ ihe a niile ka anyị ga na-akọ n'oge na-adịghị anyị pụta ị ga-eso wee tinye ya ọnụ 0902311 anyị na-eti akara ekwentị ị ga-eji wee tinye ya bụ 08901110009 maọbụ 09077101009 mbịachite azụ anyị na-akọ n'ugbo ya ebere abụ m Chizana Anụmanụ na-achọ ọdịmma ndị Igbo ndị na-achọ ka omenala ndị Igbo bụrụ nke eji anyị isi ha ji wekwa ya anyị isi wee na-eje mme nchọpụta pụrụ iche dịka Chineke si kee ndị Igbo ugbo mana anyị anọgoro ebe a m na Amechi na aba nọrọ anya na sị na Chineke kere ala Igbo wee kee ala Igbo ezu ezu jaa ya mma ọ na-abụ itinye ihe ọ bụla ekenye n'ala Igbo na-ekwu na-eme mmiri na-ezo n'oge ya anwụ na-eti n'oge ya n'ala Igbo m na nwoke Abịrịba ya bụ Maazị Amụzie Ude nakwa Eze Akọnobi Okeke na Mechi Ugwuele anyị na-ebe a wee na-akapị okwu ọnụ ugbu anyị nwere ike itinye ebezi ọnụ na ya oge anyị na-ekwu ihe a mkpọọrụ unu akara unu ga-eji weta ịma na ihe niile ha wee mego na-eme nchọpụta mana na-ekwu dịka nke anyị nwa na nchọpụta nke anyị aka na-akwa aka ịgba na-akụ aka nri asị m na 09023211100 ka ị ga-esi wee kpọọ asị mba na efu abụghị n'akara na-ekwesịghị iji ya na wee n'aka akpọ ihe a niile bụ nchọpụta ha megoro mana a gara akọwa ya maka na akọlụ eziokwu Chizimbụ ọ ga-adị m mma ka ha bịa kọwara anyị ha mbọchị ọzọ mana ọkwa anyị na ha na-akpa emesịkwa ugbu a ya akpa maka iji ọchị wee kwuo ihe abụkwa ka o si wee kọọ n'ụtọ efu abụrụkwa na ihe adịghị ihe dịbụ wee fuo mana Igbo na-asụ n'olu mana akwụkwara ọ bụrụ ofu maka na ụfọdụ ihe ọbụla bụ onye efuru efu bụ ihe ị na-adịghị n'ime onye yara mee ya maọbụ ihe furu efu na ihe furu efu adịghịzi ya bụ ka ụfọdụ si kọwaa ya anyị na-eji atinye efu ihe na-adịghịzi mana nkịtị bụ ihe nkịtị ihe na-adịghị anyị achọghị ijibe bekee wee na-akọwazi ya ndị chọrọ itinye ọnụ n'okwu karịrị akarị ka anyị webe kwuo onye na-akpọ
Gwa ya fagin ebisa akpọ. Biko gwa ya fagin ebisa. Odogwu. Nwoke ọma. Nwoke ọma tekwala. Tego. Gaa n'iru. Enwere ihe nchiri itinye ọnụ biko ndị ahụ nọ ebe ahụ nwere ha gwara anyị maka Ike Orio Afọ Nkwọ. Onye ahụ gwara anyị ihe ahụ gbataghị anyị ọfụma. Ya ntị ihe a na-akpọ Eke. Eke bụ ụbọchị nkete nri. Mbọsị ya na-aga kete nri dịka ọ si wee gbasata ihe gbasara afịa. Mbọsị a ga-aga kete nri ọ bụrụ Eke. Orie bụ mbọsị a na-eje ebe a ga-eje nweta ihe nri. Afọ bụ mbọsị a ga-eje fọta nri dịka ndị Igbo si ekwu ya. Ije fọta nri. A na-aga n'ugbo chefọta ọ nweta ihe a kọrọ n'ubi. Nkwọ bụ mbọsị a ga-eje kwọta nri n'afịa. Mana oge ọ na-ekwu maka East, West, North and South, nke a gbasaziri ihe a na-akpọ direction n'ihi na mbọsị afịa ọbụla East, West, North and South ka dị constant. O nwere mbọsị afịa ọbụla East, West, North and South anaghị eme exist. So mgbe a na-ekwu ife anwa o bupụrụ uche anyị na ihe bụ omenala dịka o si wee gbasata ịkpọ afịa afa na ihe a na-enweta n'afịa. Ya ka m tinye ọnụ. Daalụ. Ụmụaka gara na-eto eto. Daalụ. Ihe dịka Eke ọ bụrụ mmiri ma ọ wụrụ ọkụ ka ahụ iche. Mana a ga-azaghachi ya ka ndị ọ si ewe ihe na-ajụ ngwa. Ihe chọrọ ikwu bụ na ekete nri, ịkwọta nri, fọta nri na ihe a niile. Ihe na-achọ igosi mbụ na onye ọbụla ga-akọ ụdị nri dị bụ ofu. Chere ka m bịa na onye ọbụla ga-akọ ụdị nri dị ofu bụ ofu na mbọsị Eke onye ọbụla eji ekete nke a na-ekete mbọsị ọ bụrụ ihe ị ga-akọ nke gị onye ọka m na-ekwu ọ dị mma nwoke ọma daalụ eme a ga-azaghachi ụmụ ihe a niile. Daalụ. Bee ya nkenke. Nke a na-ekwu na mmadụ si n'ala si n'elu si na nke ọzọ o nwekwara ihe a na-akpọ akọnuche. Akọnuche ọkwanụ mmadụ afụrụ anya ọkwanye ya bụ ume aha dịka ndị na-agụ akwụkwọ nsọ ga-amata na asị na ebe anyị na-ekwu ya otu a na o nwere onye dịka Chineke kecha mmadụ wee kunye ya ume. Ọwụ akọnuche anụa a na-akpọ conscience mere mmadụ ji wee chepụta na ịnụ nwanne ya aka adịrị mma. Ike ahụ esiri na na-abịa kama o shiri na onye kere. Daalụ biko ka ndị ọzọ wee tinye ọnụ maka oge. Daalụ 09023111009 maọbụ 09097711009. Onye na-akpọ gwa ya afọ gị na-ebe isi akpọ. Ọ dị mma. Ekwentị nke a egosi adị. Onye na-akpọ gwa ya afọ gị na-ebe isi akpọ biko bee ya nkenke. Ọ dị mma. Onye Nzude gaa n'iru. Ihe m na-ekwu na n'igwe okwu maka ndị Daalụ. Ndị Igbo bụ Chineke goziri agozi ka ha bụ gozi ndị Igbo agozi, mana tupu ihe ndị Igbo ga-eme n'ụwa pụta ihe ndị Igbo ga-enwere onwe ha nọ n'ime Naịjirịa. Ndị Igbo ka ha maka ihe omenala ka anyị na-ekwu. Daalụ anyị na-ekwu maka omenala ndị Igbo, ọ bụghị ndọrọ ndọrọ ka anyị na-ekwu. Biko ị kwesịrị ịnọ wee na-amụtagasị ihe nke na-amụ dịka nwoke ọma si kọwa nke ya a na-akọwa ya n'ọkwana ya ka ya mara ka ndị Igbo si bidogbo. Ndị ewere oge ndị Igbo na-ewe n'ọrụ nke ha nọ na nwa ya ha kọwara taa ọkọta ka m egbu izizi nna anụ ya. Onye na-akpọ nkenke enyi ndị ebe ishi akpọ.
Azumeme na akpa. Daniel Nkenke. Anyị ahụ maka eke oge afọ ugbu a. Enwetara m eke nweta oge nweta nkwọmana afọ. Kedu ihe ọkwa maka afọ a na-erekọta ime ya? Ngwa biko kọwalụ ha afọ. Afọ bụ yes. Ngwa gee ntị. Aga m afọ bụ ikuku. Afọ bụ afọ bụ mmiri. Chere ana m abịa, o nwere ife m chere. Sorry, afọ bana. Udo cherenu. O nwere ife m chọrọ ịkọ. Afọ bana, ani. The earth, ani. Gịnị mere o ji bụrụ ana? Mmiri eke bụ ọkụ, then nkwọ bụ ikuku. Yes. Afọ bụ ana akwa ya. O nwere ife m chọrọ ịkọwa maka ajụjụ nwoke mbụ kwuru okwu. Ịma na o nwere ife na-enye anyị nsogbu. Ịma na ife ọwụla na-eme nka n'ụzọ nwere asụsụ ya na akparamagwa ya. Okpukpere iji nka na ụzụ otu ndị ọcha si ghọta ya chọọ ịkọwa ka ndị achọrọ m onwe ife m chọrọ ikwu maka asụsụ a na-asụ ịma na nka na ụzụ nke wụ sayensị and teknọlọji ịba na ya ha nwere ihe miri emi, ha nwere asụsụ ha ji akọwasị ya. Ijekwenu na ebe ọgwụgwọ lemese ebe ndị ọgwụgwọ medicine ha nwere asụsụ ha nwere ihe eji amatagasị. Anyị ga-akọwasị onye na-akpọ Odogwu ndị ka ị mere biko gwa ya afọ gị na ebisa nwa dị nsọ ọ ga-adịrị gị mma. Gaa n'iru. Ebe ka ị si akpọ? Gaa n'iru nwa dị nsọ. Mana ihe anyị na-efu dị mma maka mana ọzọ dị ihe na-agbajo m anya bụ na mmadụ ide egbe gbagbu ibi ya adị na Chukwu wetara ya. Kedu ihe bụ nke anwa? Ọ dị mma, a ga-asa gị ya o. Daalụ, a ga-asa gị ya maka na anyị chọọ ka ndị mmadụ tinye ọnụ n'ihe a maka oge. Maka na a na-asị na echiche ihe ọ na-ekwu bụ na nature, it is natural for people to die. Chukwu wetara, Chukwu ewerego. Mmadụ onwere onye ma ebe mmadụ si bịa, onwere ma ebe mmadụ mụrụ nọ na mmadụ gburu. Onye na-akpọ biko gwa ya afọ gị na ebe isi akpọ. Gwa ya afọ gị na ebe isi akpọ. Onye adịbeghị nkwado. Aha gị bụ gịnị? Chioma, si na ekwurekwu gị pụọ. Chioma agbafuru. Onye na-akpọ biko gwa ya afọ gị na ebe isi akpọ. Nwanne ọ ga-adịrị gị mma, biko afọ gị na ebe isi akpọ. Ndeko ma ọchị Chinedu gaa n'iru. Anyị nọkwa mma. Ndeko nu mere mmiri ọ na-ezo ebe ahụ. Gaa n'iru Chinedu. Ihe m chọrọ ikwu bụ na nkụzi a ọkụzi m na-abụọ na-akụziri anyị taa ọkwanụ ntị ọhụrụ kemgbe m nwara ihe maka na ọ dịkwaziri ebe m mgbagwoju anya ihe gbasara Igbo, ebe Igbo si bịa, Igbo si eme ihe na ọnọdụ ndị Igbo. Ekitiwekwuru ekwesịghị ka akọọdụ ihe ọfụma ka ndị ọzọ esem anya dịka nwa bụ mmadụ na-ekwu wee ghọta ọfụma nkụzi ha maka na ha nwere nkụzi ihe a na-ata ata ụlọ mkpụrụ ọ ga-amịta n'ime ndụ ndị na-eto eto nakwa ndị togoro eto na-amaghị ihe gbasara ya. Ihe a ka ka nkiri ọ dị ma ha na-anụ ya. Ihe ọ na-ekwu bụ na otu a esi kọwata ugbu a na nke a bụ mbụ ha na-anụ ihe na ọ ka mma na-akọwa ka ọ na-edo ya ndị were ajụjụ a na-ajụ ya, mana ekwuo na m ya na mụ na unu ga-atinye anyị ga-ama ka anyị ga-esi kpa ya ka unu na-abịa na-akọwa ya. Onye na-akpọ gwa ya afọ gị na ebe isi akpọ. Ọchị ya mere ka gaa n'iru Okeke. Buko asụsụ a na-asụ kịta ya na-anụ ihe m na-ekwu anyị nwabụ ndị Igbo mana omume anyị dị iche iche. Ọbụla omume ndị Enugu steeti bụ omume ndị Abịa, ọbụla omume ndị Abịa bụ omume ndị Anambra. Kedu ọtụtụ Igbo bụ ebutara ya bụ ya ahụ ka Chineke. Daalụ.
daalụ a ga-asaghị ya a na-achịkọta okwu ịnụrụ ihe okwu maka na anyị na-ekwu ya na Igbo na-asụ n'olu mana akwa ọkwara ọ bụrụ ụfọ ọ ghọtazi nke ahụ ma ihe ọ ghọtaziri bụ asụsụ ya na-asụ na ọ bụ ụfọ akwa ihe ndị omenala ndị ọzọ kọrọ na omenala nke ha n'obodo ọzọ osiri n'obodo ahụ Holland je nụrụ nwaanyị ka ebe nwaanyị ahụ ọ nụrụ si ọkwa ndị na-akọwa akụkọ a ga-akọwara gị ahụ ga-aza a na-anụ ihe na-akọzi bụ omenala ndị akụkọ mba ọzọ ka ị na-akọzi ma ha na-akọwa akụkọ mba Igbo ọ bụrụ etu a ka ndị Igbo si wee pụta ụwa ihe ndị ahụ gwara gị ihe Igbo na-ekwu bụ ihe mere eme daalụ lekchọ ọ na-agwa ọfịgị na ekekere ụwa ya na Chukwu a kind of lecture anyị nwa na-ahapafie na-abịa anyị ka Chukwu ọ dị iche na mere nke a mgbe na-akọwara na ịkọwa nwunye ọzọ ya ezigbo ndị mmadụ anya maka ọbụla Chukwu dị Almighty God na anyị fote and anyị gwara anyị na o kele mmadụ na-abọ n'osisi Adam and Eve si na Adam and Eve ha mụọ nwa ụlọ ịta njekọ ha bụ nwere ha tafie wee jere nke a wee gbuo nwanne ya nwoke ka oke na ndị ebere sitere m nke ọ bụ ọ gbapụrụ n'obodo ọzọ o jere ebe ahụ akụkọ na-akọrọ ụmụaka o jere lụta maka ọnwụ nne na nna ya mụrụ ha mụrụ ndị ahụ efu na enwepụta ebe ụwa dị bifọ ụwa nke ha nwa so ihe ndị a kwuru na one side ekwenyere m ya mana ebe ọ na-abụ otu n'anya bụ na nke eke afọ nkwọ eke oge ngwa nwa enwere m nghọta nke m one part na eke oge afọ na ngwa nwa bụ onye Igbo ji bido ndị bịara daalụ nwanna ya ji gbanwere onwe ya biko ka izu ụka ọzọ ama m na n'ike Chineke ha ga-abịa daalụ maka na anyị abanyego oge na sta kwara biko ka anyị ji nwayọ ka amechi ka anyị bidoro ebe nọ tupu anyị na-achịkọta okwu egbe ndị jụrụ ajụjụ si kedu ihe kpatara na Igbo na-asụ n'onu mana ha anaghị eme ofe omume o kwuru maka omume na ọ bụghị otu ndị akpa ugo ihe m na-aza na ya ọ bụrụ ihe gbagwojuru anya ịma na o nwere ndị akụkụ Igbo bi n'akụkụ mmiri o nwere ndị akụkụ Igbo bi n'akụkụ ugwu maọbụ n'elu ugwu o nwere ndị Igbo bi n'okpuru osisi ebe ahịhịa na osisi dị nnukwu o nwere ndị Igbo bi na ebe mana ha bụ ofune na ofune ana m abịa o nwere mgbe ụwa bidoro ebikọ ọnụ anụkata na-amụ na-ebuwanye ndị ụfọdụ asị ka ha kụnye jewe ebe ọzọ ebe ha ga-enweta ọfụ ihe ga-adịrị ha na mmadụ ama nọ zọwa ihe nwere ebe anwa na-agwụchazi agwụ ha nwere ike ebe ha jere o nwere ndị na-ebe anwa chụọ ha ọsọ ma ọ bụ ha eje nọrọ ofe ebe ha ga-anọrọ ọ bụ na ndị ga-abụ ndị agbata obi ha abụrụ ndị Igbo ya na ha na-asụ ofu asụsụ ha biwe maka na mmadụ na ibe ya ga-emekọ ha na-emekọ ha na-anụ etu ndị a si asụ asụsụ be ha na-amụtakwa obere ihe na nke ha ndị a na-amụtakwa nke ndị ọzọ ndị a na-amụtakwa tupu ịmara ihe na-eme ha a na-amụnyere onwe ha asụsụ a na-agbanwe o wee bụrụ na a na-eweta asụsụ na asụsụ ndị gị na ha bụ agbata obi ọnya mere ndị ụfọdụ ebe i siri wee bịa iburu ka unu si wee bịa nọrọ ndị ọzọ esi ebe ha nọ wee bụrụ ka onwero ndị bi ebe ha siri pụta ụwa ndị a na-akpagharị na-erugharị ma mgbe gboo ihe anyị na-abụ anyị pụtacha township anachi ha azụ ada eme ya etu ahụ ikunigo gị na ndị be ga-apụọ unu eburu asụsụ unu bụ jewe ebe ọzọ ụfọdụ bụkwa ndị a na-achụpụ n'obodo ụfọdụ bụ ndị a chụpụrụ achụpụ ụfọdụ bụ ndị jiri aka ha pụọ mana ha na-apụghị eburu ọdịnala ha na omenala na asụsụ ha jee irute efu onye ọzọ bụkwara nke ha bịa na-amasị ofu asụsụ nchịkọta okwu Eze Akọnobi na nchịkọta okwu tupu m aga na nwoke abịrịba ọgọ m nwoke ịma na anyị na nwaanyị na-abịrịba gaa n'iru na nchịkọta okwu n'ihe niile a akọwara maka ụbọchị kedu ihe ị ga-agwa ndị Igbo ụfọdụ mirikiti na-asị na ihe a unu kọwara maka eke ori ka unu dosa ya ọfụma na o dochaghị ya
ụmụ ibe ịma na anyị enwe ozi oge anyị ga-abịa ụbọchị ọzọ mana ka m doo n'anya ọ bụ na ị chọọ ịghọta Igbo ka nna gị si sụọ Igbo nee ihe ọbụla ha kpọrọ aha ka o si akpa agba ine ya ị ga-aghọta Igbo ị ga-aghọta ya maka na ihe si gị na ọkụ na-eke eke ọkụ na-eke eke ọkụ na-eke eke ọ kwesịrị ịgwa gị na eke bụkwa ọkụ asị gị na mmiri na-eri eri mmiri na-eri eri ịfụ na orie ya ịhụ na mmiri erie ya then ị na-anụ afọ ụwa afọ gịnị na-eme n'afọ gị itinye nri ọ na-asụ pụtụpụtụpụtụpụtụpụtụ ọ bịa wepụtasịara gị ihe dị mma dozie gị ahụ ị mara na ọ kawa ohu ibe ahụ maka ị na-anyụ ahụ onye ahụ dị na-anyụ ahụ Maazị Amụzie Ude kedu ihe ị ga-agwa ndị Igbo tupu maka na ihe a ga-eke ọkarịrị ife ma agwa ndị Igbo a mebidogodi n'ikene gị ndị ikene ndị Solid FM unu agbago mbọ maka na ihe a anyị ga-abịa ihe a gosiri na nkụzi a dị mkpa a na-awụ ndị abịrịba na-asị egbucha krata ka egbu ha krata chelakwara nna m ụlọ unu awụzi nna m ụlọ unu jide mma ihe m ga-ekwu ụwọ ka anyị gbaa mbọ ma ndị na-egere kwado unu Solid FM ka anyị nwere ike na-abịanụ ka na-eme nkụzi a maka na ọwụghị otu mbọsị ife a ka wụ mbido mana ihe awụ ihe kwesịrị na-eme kwa mbọsị ihe awụ ihe kwesịrị na-eme kwa mbọsị n'ihi nke a ọ bụrụ na ụmụ Igbo ndị niile na-ege ntị kpọtụrụnụ jụọ ọnụ ka ihe a ga-eme ka ọ bụrụ na nkụzi a ọ bụrụ na unu eme nke a mekwe anyị ga-ekwe unu nkwa na anyị ga na-abịa nkụzi a na anyị ga na-eme ya ka esigodi ebe a ọzi mgbe ahụ ka a na-eme ya ka a na-akọwakwu ka a na-achọpụtakwu ka a na-eme ihe ọwụna ka o nwere ike ido onye ọwụna anya ọ ya bụ ihe mnwa nwere ike iji chịkọta ya gazie ọ dị ma ọnụ ahụ unu siri ndị anyị n'ụsọ ha bụ ọnụ Amaechi Ugwuele ihe ọbụla na Amaechi bụ o ji ofu okwute atụgbu igwe nnụnụ ọ bụ na bekee ọ bụ na ịkọwa omenala ya bụ onye omenala ibe m ndị bụ ndị na-efe ezigbota Chineke ọ ga-adịrị gị mma Amaechi Ugwuele anyị were ndị ọbịa pụrụ iche ndị n'afọ na osinachi ndị Igbo omenala ndị Igbo dịka Chineke si kee ha na ọ ga-adị ndị Igbo edebe ala ha nsọ ha bụ Eze Akọnobi Okeke Oyejimbe na Maazị Amụzie Ude nwoke Abịrịba otiegwu ezigbo ọgọ anyị akwa nwanne Uche Nwoma nke anyị na-akpọ UCDMC maka na ịgwa gị eziokwu ndị Anambra ebe ha hibekwa n'isi ụlọ ọrụ ha bụ na Anambra na Nnewi gosiri na ịgwa gị ana m ekwu ya kwa mgbe na agụba ndị na-akwalite omenala ije na Anambra ndị Anambra eji omenala ha na-akwalite ya ndị Igbo ọzọ na-akwalite ya mana Abịrịba ka ji omenala jisie ike ha ka na-eme ọgbọ aka na-eme ọgbọ Ebonyi Enugu bụ ụmụ ikuku ọ dị mma atụọla ọmala atụọla ofe isi ya n'ọfịa mana amaghị ebe ị na-eje ndị ọzọ na-eme ije na Abịrịba aka na-eme ihe otu aka na-eme ihe ọgbọ aka na-eme ụmụ ịwa akwa ịwa ọgọdọ ụmụ ihe a niile idozi obodo ụmụ ọrụ ụzọ a na-emegasị ije na Abịrịba ụmụ akwa mmiri arụgasịrị ụmụ ụzọ arụgasịrị ịmụ ihe mmebe obodo ife na ọgbọ dị iche iche na-eme ihe dịka o kwesịrị ọ ga-adịrị unu mma Chineke gọzie unu ana m ekele ndị niile jupụtara ebe a Chibuike bụ ihe mere na ndị a bịara Chibuike ọ ga-adịrịrị gị mma Chineke ga-agọzi gị ama n'izu ụka ọzọ na mgbe oge a ga-ahazi ka ha bịa ndị ụwa anụkwa ọnụ gị na-ekene Tobel ịchọ ikiri je na Kpakpando TV nke nọ na YouTube ị ga-afụ ndị a niile fụ Amaechi fụ ndị a niile Eze Akọnobi na Maazị Amụzie ya bụ nwoke Abịrịba ndị a niile ga-anọ na Kpakpando TV na YouTube iru ebe a subscribe wee na-ekiri maka na gwa ha na mba ụwa niile na Kpakpando
TV bụ ebe a na ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Wee m maka ịchọ ịjụ ajụjụ na ihe ndị ọzọ chọrọ ịjụ wee m na 08023301976 08023301976 ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.